for interview. You come here for interview? Yes. Okay, yes. Are you looking for interview? Yes. Okay. Eish, I don't want that laugh from you. I don't want that laugh from you. Remove that your glasses. Remove that your glasses. Hey God. You say God here. I don't want that laughter. If you are here, you focus. This is Igbo interview. You focus. If you want to follow an Igbo man, you have to be focused. Okay. Yeah. Keep camera on the ground there. Stand up and go back. Ish, I'm not wearing clothes though. Abino, I don't want that laughter, Abino. I don't want that laughter. I'm not wearing clothes. Huh? I'm not wearing clothes though. You're not wearing clothes? No. Who are those? Now you never married? No, I'm single. You're single. Then picking where they hear their voice. Are you a single mother? Yes, I am. Yes. Oh yeah, wear clothes and come. Don't waste my time. If you waste my time, I will remove you here. Come on, subscribe or that place. So you can subscribe or check out. Subscribe or like share or what I am. And watch it. You just know what you have to share the game for what? Subscribe or for this place. Aya, koteba hoku ti no rebe oku ga hu. No rebe nga hu ihu ga ofuma. Okay, man, you wala me ba ga social media niile. Yes, sir. Nga di room e we interview. The way phone na ke lara maso. Telero sana. Dan na gbe ko di akọ gbe ga akọ. Walk white now. Where phone na hu pa side ka mo go ofuma. Now give me height. Your height again. Your height again. Yes. Yes. The way for now, the way for now, they are okay. Done, but I reverse it, yeah. Where I so be, yeah, with a phone, yeah, with a phone, yeah, with a phone, Chile Cabago. Oh, it was not. Some that touch from you. Some that touch from you. The way phone now of money who. Therefore, I've been 24. Let's go Naga. I'm at gas school. Okay, I'm my role na shop to my sister because I'm to my sister come on with one name Nwany.
Jebish na watching. Lagos. Okay, when here na for now. Okay. Because I'm mom case elude like skincare. I'm mom case elude. This here mano. Ude cream, like ude cream. One year back. I'm on Anambra State. Ebe na Anambra. Onye Ozobo. Ebe na Ozobolo. Onye Umezana. Na ebe na Umezala. Bendebozo. Tige phone na ihu of maka na ahụ gị. Emola nwa n'ụlọ. Nne gị na nna gị ọ dị ndụ? Yes. Ụmụnne gị ọ dị ole? I do 7. Enwere mgbe ị gagidere n'ụzọ mbụ gị daa feti imechakwa tete. Mba. Imele nwaanyị na nwaanyị mbụ. Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike? Ị nọrọ ụlọ taa ga-ewere ọtọ gị sendịra nwoke na WhatsApp. Mba. Ị ma nri echi? Yes, sir. Gị na ndị na-aṅụ sịga na gufu na shisha unu arụkọla mbụ? Mba. Onye ogbi ọgbaala gị enyi mbụ? Mba. Ebere gị ugwu? Na-atụghị ajụjụ gị na-ekwu okwu na-ekwuchi okwu ike. Ebere gị ugwu? Yes, sir. Ụmụ nwoke ole tarala gị kemgbe ị pụtara ụwa? Seven. Genotype gị? Blood group gị? O positive. Kpọọ phone number gị. 081 37 111 742. Gwarịa ya. 081 37 111 742. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. And watch it ya get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Chineka bagoko. Jide phone ha aka kwushu quick balite follow phone na. Imele wine na wine mbụ? Mba, maybe no. Ị gaala dibịa mbụ? Mba, agabeghị. Ya bụrụ na ị lụọ di ugbu a, nwoke hụrụ gị n'anya bịa kwụ ụgwọ isi gị lụọ gị. Ka ihe mere respect nwoke ahụ i mere gị iji gwa gị that na ọ hụrụ gị. Eleghị mere respect from the man bịara kwụọ gị ụgwọ chọrọ ịlụ gị ọ nwoke na-achọ ịlụ gị. Ka ihe na-eme respect from that man. Okay, ọ bụ na mfu di ọbụla chọrọ ịnụ m. Ana m ana ihe ị na-ekwu ma ị ga-ekwuchi okwu ike ma ị ga-agbatọrọ m hia. Wepụ aka n'okpuru fonu gị jide fonu kwuo okwu.
Okay. Ọ bụ na mfụ nwoke chọrọ ịnụ m ugbu a. Based on na ebe nọ pere mpe, ebe na ama na-eji pere mpe, mma like kwa ka ọ kwado m ka o bute ibu so that ihe na-eme ndị mmadụ a na-abịa maka ịma na sometimes nọrọ ebe pere mpe ndị mmadụ efil ọ na-emara ihe ị na-eme mana ịbịa mezicha ya ọfụma nọrọ ebe ahụ ndị mmadụ a na-abatakwa ọfụma. Oke onye ga-abịa lụọ gị ya na ọ bịa gị. Ọ bụ na ọ chọọ ịkwado m, ọ bụ na ọ masị ya o mere m ya. Ọ ya ka m na-ajụ gị na onye ọbụla ga-abịa in your life bụ ịlụ gị ịpụ ụzọ gị chanel ya ahụ dat na ebe ị nọ pere mpe. Mba, ịjụ m ọ bụ na mmadụ bịa iri anụ nke mma like ka o mere m ya ka m na-ekwu. Ịma na mgbe ọ ya abịanụ anyị ga-amata onwe anyị, ọ ya jụ m ihe m na-eme, o nwekwe ka ọ chọkwa ọ ga-alaiki ifu ebe m na-anọ, o nwezi ka ọ masịzi ya ime mana o mere m ya obi ga-adị m mma, ọ masịzi ya ime ọ bụrụ by force. Family unu ndị ohi ọ nọ na ezinụlọ unu? Mba, do ya nwebụ onye nwe onye ohi n'ụlọ unu? mba anyị adịrị ezo. Enwere mgbe ị gara n'ụlọ nwoke mbụ gị zuo bọsas nwoke lama? Mba, ada m ezo bọsas. Atala gị mbụ gị echefuo pantị gị n'ụlọ nwoke? Mba. Isela ọtọ gị mbụ ma ọ wara gị sendara nwoke na WhatsApp? Mba, emebeghị m, emetụbeghị m. Enwere mgbe ị lụrụ ọgụ maka amụ? Mba, anụbeghị m maka amụ. Enwere onye eji gwa ọgwụ ego n'ụlọ unu? Mba, ndị obodo anyị adịghị agwọ ọgwụ ego. Mbesad ọ nọ n'ụlọ unu? Mba. Enwere mgbe ị nọ taa gị si ike ụwa agwụla gị? Ọtụtụ mgbe, sometimes, mana ọ bụrụ mgbe ọbụla. Ele ihe wụ ọtụtụ mgbe ị nọrọla otu a gị si ike ụwa agwụla gị? Ya. Mgbe isi ike ụwa agwụla gị nọrọla otu a gị ga were ihe dị ka ihe na-egbu mmadụ gị dewe n'akụkụ gị ka ya wee ṅụọ ya laba. Ego ole ka e nwere ike ịkwụli gị enye gị asị gị na gị wee mee ka ashọ na ị mere ka nwoke a na-abịa ịlụ gị ka ọ bụrụ na ị rere ya n'aka ndị iro gị ọ ndị iro ya asị gị na gị mee ka ejide nwoke a na ọ wụ onye ọjọọ ọ bịara bịa kwa ugwu ji. Ego ole ka ọ dị gị ka a ga-ewetaliri gị wee mee nwoke ọbụla bịara ịlụ gị esowe ndị eke ma ọ soro ndị mmadụ wụ ndị chọghị achọga kemgbe ma ndị oji owe? Ego ole ka ọ dị gị ka wụ nnukwu ego a ga-enyeli gị mee ihe rụtụ ahụ? N'ebe di m nọ? Mba, ma mmenwu ụdị ya ahụ. So far na nwoke mụ na ya bi ada m eme ụdị ya ahụ. Onwe dị ego ọbụla ị ga-enye m ramala ike ka aka m soro n'ihe ọbụla ga-ebutere mmadụ nsogbu. Ya bụrụ na nwoke ahụ lụọ gị onwe ego ọ na-enye gị o mepere gị shop ya bụrụ na mgbe ahụ ọ na-eme ọfụma biznes ya mechaa tie gị nwa abịazie nwetawe ego. Mgbe ị bịara abịa nwetawe ego ka ị nwetawere ego ị ga-asọpọtụ nwoke ahụ maka ebe ọ na-enyere gị aka? Mma akwado ya. So far na ọ dị mma akwado ya. Onye nyere gị aka help gị ọkwadoghị gị? Mma akwado ya. Elee isi na ị ga-eji akwado nwoke na-enyere gị aka? Maka na odi m ka ọ bụ andọ nyawa bie mụtara m ụmụazị adị mmanla ike ebe bụ ụmụ m ga-anọ ha na-afụta na mpafa nwere ihe ọ na-eweta n'ọsọ mmafa mmanla ike ka ha disrespect ya mpafa n'iru m aka m eji eme. Ụmụ nwoke ole tarala gị? Abụọ. Aha ha? Ofu bụ Obinna, ofu bụ Ifeanyị. Obinna ọ nọrọ gịnị? Obinna ọ na-arụ gịnị? Oke, ọ na-ere babies. Ifeanyị ọ nọrọ gịnị? Ọ na-arụ m ihe POP a. Ka ihe mere nọ ha alụ gị? Mụ na fe kwuru okwu maka ọnụnụ. Oke ọwa ọtịta akụ n'ụta ya for that time. Anyị nwere misunderstanding. Ọ bụ na gara onwe. Ka agwa ọjọọ ịma gị onwe gị nwere ịma nwoke nwere ike ịchọpụta echi ya hapụ gị. Ka agwa ọjọọ nwere bụ na m na-ewetekwa iwe ọkụ. Iwe ọkụ ị na-ebu hama? Enwere mgbe ị were iwe ọkụ gị dọgide nwoke na-amụ? Mba, mebe m ihe a.
Ege nyelo di mkpi na-eti ma gị na nwoke nọrọ. Okay, ada metimpo. Na-eti. Nge yere ada metimpo. Genotype gị. Kam. Blood group gị. O positive. Kpọọ phone number gị. 0706599. Hold on. Jide aka na ntị gị. Jide aka na ntị gị. Ị na-emela na ịchọrọ onye na ihe ọ sọrọ gị na-eme n'ụwa. Nwoke akpọkwala gị na phone ka ị chọrọ nwoke gawa na bia. Nwoke akpọkwala gị sị gị any man dị serious, ị mata be the man, mata village ya. Gị chọọ ndị be gị. Nwoke ọbụla dị serious gị send ya to their place. Jute ese maka nwokorobịa ahụ mata abụrụ ha. Anwakwala anwa gị chọrọ nwoke gawa. Ha nọkwa n'ihu akwụkwọ nwunye m onye wu onye. Okay. Nsegene. Ma chọkwa na nwoke ọbụla wee jee bia. Ani anwakwala anwa gị were mkpa gị kọsara nwoke ọbụla imitiri na life m nga. Ịnwa anya nwa nwoke ahụ a ga-enye gị shishi. Nsegene. Na ma kọsakwara nwoke ọbụla mkpa m. Nwoke ahụ a ga-enye gị shishi. Na nwoke ha ama. So ya only always ego ka iji bịa nga ka ị nweta nwoke ga-anata ego solve mkpa gị. Get out of this place. Ọ bụrụ ego. Kpọọ nọmba gị. 07065994036. Kparịa ya. 0706599. Ewa ọchịchịalịa kwa izu ole ike ewọchịchịalịa. Mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe for Chineke Agbagoko. Subscribe or like ya get share ya. Awara ya gbage. Ewa ọchịchịalịa get back. They just know what ya taku shares again for what? Subscribe for this place Chineke Agbagoko. 4036. Akwe mana ihe aka ba na social media niile m ga n'iru. Ihụrụ tishi bịa compose onwe gị mbara gị mba. Akwe ihụrụ tishi compose mbara gị mba. Mba. Good. Hapụ ndị ara.